Omebe ekene m na asị na adịla Igbo niile mma asị mebe onye nọ na anụ ọnụ anyị. Ihe ọma ya kpọ nwoke, ihe ọma ya kpọ nwaanyị. Biko na vidiyo nji ebe n'ụbọchị nke taata vidiyo ndị Ezenwanyi. Na Ezenwanyi sị na mmadụ ama ṅụrụ ihe mmiri tọgbọrọ ihe iko na Ndi Igbo anyị. O nwere ihe ndị anụ nwaanyị ebe ha na-eme like this na-ajụzi nna mmadụ ọnọzikwa ya. Mmadụ ọnọzikwa ya ka okenye anọlugo n'ụlọ ewuwe na-amụ n'ọgbele. Biko o nwere vidiyo nwanne anyị nwoke wee mechaa wee sị biko ka ọ jụke na-ese ndị Ezenwanyi kedu ihe bụ ọrụ unu? Kedu ihe bụ ọrụ unu na Igbo? Mụ nwakwu na-ajụ na-asị kedu ihe bụ ọrụ unu na ajụ ihe unu na-eme karịzịrị akarị. This is not the way of tradition. This is not the way of culture Ndi Igbo. Ọ bụrụ ihe eji mara Igbo, ọ bụghị ọdịnala Igbo, ọ bụghị ihe niile eji mara Igbo dị ihe ahụ. Onye pụtazi ya nnọọ ọ na-ekwu mmiri si mmiri asụ onye galụ nke esi enu si ana ofili nọ the right thing ka ọ na-eme. Ụmụnne m na ụmụnna m nyabe ihe abụọkwa n'ezigbo ihe. Ịma niile na-eme Ezenwanyi mara onye bụ onye Ezenwanyi marakwa ka isi eme ha encourage biko. Si wepụ aka enwe n'ofe tupu obido gọba aka mmara nyabe ihe na-elizi Igbo nni na ahụ. Mwakwu n'ebe a wee na-eti mkpu n'okonu wee na-asị biko ndị Ezenwanyi ka ihe bụ ọrụ na Ndi Igbo anyị. Mmiri niile dị na Ndi Igbo anyị tọkọ ọnụ ya ebe a na-agwa Fanta na Coke. Agwala unu na mmụọ nọ na mmiri na Fanta na Coke na biskit ka a na-eji egote. Onye pụ ogo biskit, onye pụ ogo Fanta, onye pụ ogo mineral na-awa ịkasị n'ime mmiri. I keep saying these things since last year na mmiri niile dị na Ndi Igbo anyị kịta dị corrupt. Maka mmiri niile ahụ na-ehu ehu mahụ nke o si ehute. Mhụ na echete mgbe ya bụ etita ụtụtụ eje kpalụ mmiri chue mmiri na kịta mmiri na-ehu ehu na Ndi Igbo anyị ma njizi asa akwa nkịtị. Even moto sef ndị moto na-atụkwuru ojiji ya wee sa moto. Mana onye pụta ọ na-eli nsị na-eme ihe dịka ya mma na-eme ka o si dị ya mma ma wee na-asị biko ndodoko chichikwa ọnụ wana na ihu na-eme akali ya na It's high time gọọmenti bido ọkwa ya gọọmenti kpụrụ unu ime nke na-adịghị mma gọọmenti akpụrụ gị ikwete na ọ na-eme biko na vidiyo ihe Ezenwanyi kwunu ghọta Igbo kwa isi abịa n'ụbọchị. Almost all the mmiri niile nọ na Ndi Igbo kịta atọlugo to Fanta. Ọ bụrụ ihe ndị Ezenwanyi na-akọs week in week out na aka na-ekpo Fanta na-eji ekpo na mmiri oge ọ na-efuru ha buru granọt, buru biskit, buru bread, buru Fanta, buru Coke je na-ekpojusi n'ime mmiri na ha na-enye mami wọta. Ọ mami wọta gwara unu gotere ya biskit na Fanta ka ọ taa. Oge ụfọdụ ọ na-eme nnọrọ na na-eche the main thing bụ ọrụ ndị a sị na ha bụ ndị Ezenwanyi. Ụmụ ekuke a juru a n'Igbo si na ha wee Ezenwanyi na ndị emugo ụna ekpokọjuo ihe na basin ma n'efere dị na-awụjusi na mmiri niile juu na Ndi Igbo. Kedu ihe wu exactly ọrụ ndị Ezenwanyi na Ndi Igbo apart from oge ọ na-efuru ha buru granọt, buru biskit, buru bread, buru Fanta, buru Coke je na-ekpojusi n'ime mmiri na ha na-enye mami wọta. Ihe niile unu na-ekpojusi eje ekpo na mmiri ọ mami wọta gwara unu na ọ na-eri all those things. Ọ mami wọta gwara unu gotere ya biskit na Fanta ka ọ taa. Take a good look at onye nke a n'ihe o bu na basin a. Iwefu Dunlop slippers. Wee na-ajụ mami wọta ọ na-eyi slippers. Mami wọta ọ na-eyi Dunlop slippers ndị Ezenwanyi ka na-ajụ. Ndị ara ndị Ezenwanyi ajụrụ a n'Igbo kosi plastik ma Dunlop slippers na-eji ekpojusi na mmiri anyị. Ọ mami wọta gwara unu ngotere ya slippers ka o yie. Mami wọta o nwere ụkwụ? Mami wọta o nwere ụkwụ o ji eyi slippers ndị Ezenwanyi? Ka ofu iberibe ihe ahụ na-emeri ji na-edeceive all our young guys na-asaghị isi in the name of na na-achụrụ mami wọta aja. What is mami wọta? Kedu ihe wụ mami wọta? Unu edeceive go all our young guys make ha believe na without in egolu biskit na Fanta na Coke a na-ejenye mami wọta na mmiri na ha prosper. Ihe ahụ ihe unu nwawu ndị Ezenwanyi mụta n'aka ndị dibịa.
unu ncha gbakozie aka ọnụ na ndị Ezenwanyi na ndị dibịa wee na-etichi our young guys na without hije wee je buru Fanta na Coke na Sprite na biskit na granọt jemine mami wọta na mmiri na ha prosper. Ka ebe omenala Igbo kwuru na ọ bụ na ije oje goyi mami wọta batụrụ slippers na ị gaghị prosper. Ebee ka omenala Igbo nọ wee kwuo na before ịkpata ego ọ before ụzọ ga-aga n'ihi eje gote mami wọta Dunlop slippers, gotere mami wọta biskit, gotere mami wọta Sprite, gotere mami wọta Fanta? Because all those things emehụ na asị ya na omenala Igbo ka a na-eme. Omenala, go back to your root. Go back to your root by ị na-ego Dunlop slippers na-eje ya mami wọta everyday. Ndị eriri eri. So ị na-achị azụ na omenala Igbo bụ na ije na-egoro Fanta na Coke na Sprite na biskit na-eje atụ na mmiri na ị na-enye mami wọta. Almost all the mmiri niile nọ n'ala Igbo kịta atọlugo to Fanta. Ọ bụrụ ihe ndị Ezenwanyi na akọs week in week out na-aka na-ekpo Fanta na-eji ekpo na mmiri. Almost mmiri nọ n'ala Igbo Dunlop slippers ejugo n'ime ya. Ọ bụrụ ihe ndị Ezenwanyi na ụfọdụ ndị dibịa na-eji achụ aja na mmiri na akọs. Gọọmenti of Anambra steeti na-ekpopu unu nwa na-ekpo ya ekpoyi. A na-ekpochasị ọkwa mmiri na-ekpochapụ dọtị na ihe niile juru ebe ahụ. Unu nwa na-ekporu nku na-ekpo ekpo enu na-ekpoyi mama ịwọta. Ajụrụ m ofu onye Ezenwanyi na-esogharị ụgọ unu bukọju ihe a duru gị na-eje na mmiri. Ọ mami wọta gwara unu na-eweta all those things. Ọ sị m nọ ihe eji achụ aja. Chụọrọ onye aja, onye ka ị na-achụrụ aja? Ọ sị m nọ ndị mmiri. Wee jụọ ma ndị mmiri na-eyikwu the bathroom slippers unne eji atụ na mmiri. Ndị mmiri onwe ụkwụ. Mami wọta o nwere ụkwụ o ji eyi slippers. Kedu ihe gbasara mami wọtara Dunlop slippers? Gị gbasara mami wọtara Fanta na Coke na biskit? Unu anọrọ na-asụ unu nchi si na-edeceive unu. After since last time m posturu against ndị Ezenwanyi, unu aka nche isi ju na my inbox na-akpọ m so iyi. O onye nke bụ ya n'isi eke uke na-akpọrịba m. Sọnsọ na nsị ya kwụsị na-edeceive ndị be anyị. Sọnsọ na ngwara ha kwụsị na-edeceive our young guys na-arụ ọjọọ n'isi ha. Si ha na-efe mami wọta. Who is mami wọta? Kedu onye bụ mami wọta? Ifunugo mami wọta anya. Ifunugo mami wọta anya. Unu ejide all our young guys na-eri ha ọrụ. Jide all our young girls kpokọrọ marine spirit na-ekpoju ha n'ime. Nye na-achụ aja ndị mmiri. Still aja niile ahụ mbido chụba. Fanta niile ahụ mbido na-ekpoyi na mmiri. Slippers niile ahụ mbido na-atụji na mmiri. Siri onwebeghị any different mfụ na ime some of you. Onwebeghị any different mfụ n'ime unu ncha niile na-eje na mmiri a na-ezuzu ihe ahụ. Mmadụ onye n'ime ngụgụ private jet. Mmadụ onye n'ime unu rugoro ezigbo ụlọ. Mmadụ onye n'ime unu rijigoro afọ. Since ahụ na-eje na-ego Fanta, na-ego biskit, na-ego bread, na-eje enye ụmụazụ n'ime mmiri si na-enye mami wọta. How many of you gbago private jet? A na-eri unu ọrụ na-adakọ unu nke njeji. All this akpa amụ young guys na-esogharị unu n'azụ mbi ebe ha na-ekwu ka ha mara ihe ha ncha na-atụ m iro na-akọrọ bish. Unu a na-eri ha unu nakọcha ha ego. Unu ewere obere ego n'ime ya je go Coke, go Fanta, goru biskit, goru bread, goru bathroom slippers je kpoyi na mmiri were ego nke ọzọ je tachie. Onwe nke na-agwa m na unu eme Ezenwanyi ya gbuchaa ọkọ ka enye ndị mmiri obụbọ ọkọ n'ime ụlọ n'ọsọ nsọ ọbara ka a na-efesa die. Den ọ na-enezi ya ka eburukwuo dị ọkọ wee buru ihe niile wee chụọ aja. Ife inoyiti obụbọ ọkọ n'ime ụlọ asị ya na-emechago zuzuru nawa. Nsị ya before ọkọ, what do you expect? Ezenwanyi ya ata na ọkọ na Ezenwanyi ya atachi onye ahụ bụ ka agba. Oke ị na-eme expect ko igosieri ya Greek, igo Greek katara ahụ bịa ogbu Greek ka o buru ya ga tufuo. Ọ na-agba ala. Asị na ha amaghị ihe ha na-eme. Asị na ha amaghị ihe ha na-eme. After deceive unu nara unu napụta unu ego. Ọsị unu je gote ọkọ, unu gote ezigbo Greek, unu ha bịa gbuo ha ya atara onwe ha.
sị gị na a na-enye ya mama ịghọta ndị eriri eri. And when I come and see you go na-agwa unu kwunu mmadụ ihe unu na-akọfusi akụkọ. If all you Ezenwanyi na ndị bayi n'iyi destroy na confuse our young people in the name of na ha bụ ndị mmiri buru ha na-eje na mmiri mmiri a ga-eri unu ncha niile. Chineke ya akpụ unu ncha niile ọkụ ma unu na-ahapụ rubbish ahụ na-ezu. Especially most of you know my inbox na-ede rubbish since last week. Ichere na atụ ụjọ ihe unu na-ezu arị unu ahụ. Ichere na atụ ụjọ ya unu na-emeri unu ahụ. Ihe eji abịa na my inbox na-ede rubbish. Ichere na atụ ụjọ dị since unu na-eme. Mbosi m enweta any of you die mami wọta mma pịawa gị na ya azụ. Na-ede apụ ala die. Asịgị na all those guys unu nọ na-etigharị anya. Asịgị na all these amateur guys unu ga-eri nwe ọrụ. Ọka mmiri atụ ụjọ mami wọta. Chineke ọ na-akpọ gị na mami wọta gị ahụ ọkụ. Ndị eriri eri. Nere mami wọta. Still ọ na-aka ede ka nka mmadụ. Mami wọta most of you may go for how many years? Still, you guys are nothing to write home about. Cook. Make sure you share this video after watching. Ebe na necha video anyị ka anyị na-asị udo dịrị nwoke udo dịrị nwaanyị na-enyela ya aka na-etinye aka na subscription button. You subscribe igbe notification gị ka egbecha notification like ya this video. Like cha share kwala ya na drop a comment gị na comment section ka ndị ọzọ solukwa gị wee na-afụ ihe na-afụ na channel a maka na anyị ekwugosi na oji na channel ile ọmaka oji aga n'ogwu na nwa wewele eziokwu wee na-achụ na efele mbụwa wee na-asị na adịlụ nwoke mma dịlụ nwaanyị mma ihe onye nwoke tinyere aka na agali asị m ihe ọma ya akpọ onye ọbụla bụ onye Igbo ma ọ bụ na-eme ihe dị legit na ihu ọma ya na-akpọga wee na-asị na adịlụ onye ọbụla na mma dịlụ ikwu mma dịlụ ibe mma nwa mmụọ emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ ekwuchakwa aka ha n'ọnụ ụbọchị nke taata Igbo ndị ọma na-ege m ntị ekene m ụnụ na-asị ka anyị kee mgbe ọzọ biko